K-I-N-G to the O to the T. Kingo T on this one. Is your boy, Voice DJ S. Shine Best It's Gami on the International. beat. Business sector, academic sector, in the family way, Natatana Mamma, Apataguruma, I'm not cheap on Geria Nadia Palay, Kangeria Copalay, Ogari Wango when I found no Guida Willis, when you sing Panje Tekanoa, Buzoga Wanili. Allah kubera idodo edeji se kude aso no ko kere no nebu aso no nebu kere no nefi akari akebe iru lasuwe de ano aso no ko kere no nebu aso no nebu kere no nefi akari akebe Place us daily with thy best. Almighty the God, shower us with in the place. You take it tangozi, glory tangozi, Papa tangozi, Mbo tangozi, Anyango gozianye, Bakbando gozia, Anwa gozianye, Ade kuchanwa bes, Chugo kikabiama Go sonadero. Sosa kangia kekwe, sinuluto na dero na nyudo. Ndembo na ndekete, biko chwachitiri manife. My chi and ancestors, biko no dilu dragala. Aso no no kuko, gere no nebu. Aso no nebu, gere no nefi. Akangia kekwe, iru nasuwe. Last go day alright. Last go day okay. Last go day. We go day. We go day alright. On the Chris, we go day alright. Set on the beat, we go day okay. Yes, Miss One, we go day. We go day. We go day. Iseee oh. Iseee oh. You know my God. Iseee. May your days be long, he says. May your days be long, he says. You shall be a blessing. Plenty money go there for your blessing. Even if enemies see the blessing, they no go fit stop with your blessing. You no go lack, you go get good to luck. Anything where you ask so, Oluwa go do amo. Your dreams see them go mature. You no go die premature. More life and more money, oh. More life and more money, oh. Say,
Last go dey alright. Last go dey okay. Last go dey we go dey we go dey alright. Go dey alright. Sa FBC Hara go dey okay. Honorable Cosmos Ndu we go dey we go dey we go dey alright. Street no easy, but we get the grace. I say you no easy, See, we dey run the race. We go get the money, like Dangote. I say we go dey spread the money, See, also go pay. Oluwa go bless you all around, yeah. Oluwa go bless you all around, Listen to your prayers, say to your prayers, God go bless your papa, God go bless your mama, He go buy you motor, everything go better, He go buy new house, He go graduate you, He go buy new Benz, He go do your wedding, Iyuku kaina yo Neluwa iyama kaina yo Obodo ninema niyuku kaina yo Iyama iyuku kaina yo Iyama iyuku kaina yo Neluwa iyama kaina yo Ndibo ninema uwama kaina yo Olisa keluwa, nyeke na nyifama Tuku keluwa, unye na nyifama Odili nwoke na mana nkwo, odili nwanyi na mana eke Odili okenye manole, odili nwata na mana afọ Olisa dododo, dododo Tuku mele nyamala Iyoma iyuku kaina yo Iyoma iyuku kaina yo Neluwa iyoma kaina yo Obodo ninema niyuku kaina yo Kedi jizi and France yo Iyuku kaina yo Ayo mama Iyoma iyuku kaina yo Uchuku kosi anyi kosi Neluwa iyoma kaina yo Meka inwe Ndibo ninema Uwama kaina yo Ayo mama Ayo mama Olisa mela ikaisi yoye Kozelu mundo ayim denyim Chuku kozelu mwonyi kati Matias Video date Agene de yema kwa kosi ate Ekene lomo Kodoku pimat Nukwa yim pisa taezo Santa mwa mama Kenelo Magic Mix Hakuna Matata Liquid Metal CEO 5G Club Onye Zengene Sobale Kenelo Mwa Zozo Empires Awene Kene Sense Money aka Mobility Ema kwa Kosiate Last Money Onye Nnekwego Onye Nnekwego Egwe One Onume Kene Okosisi Phones Okosisi Accessories Igbo Wemmado When I can DJ Tony Black Open Igbo Jaja SPD The General Iseee Masapulini Ego Olivos Joko Plaza One Nasoka Nasco J for General Keneluma Aguga Wawa Aguama Wata na Ghana Kenelum Big Dog Na Benzimita Na Fabi Keno Agaba Kokoli Onumekene Lord Zeus Nanyi Don Sonyi Chaka Ekene no above Clinton issue Onumekene Tsunami and Konami CEO JJ Vibes
Yagazia. Ayakane. OCO General. CEO. NNBG. If you don't know, you already know. Only Shumu guys in the side there. God bless all my fans in our aristical nation. The funky man, the Monavana Gwebu, Kedoma Kaskaido, Victor Sass, Visual Boy, Labaja Drums, OBK Drums, Yobo General, Kedoma Kamira Tones, Daniel Houston, and yes, the funky man on stage. This is how we roll. Roll like egg roll, nigga. Kusula jana sonu lelele. Umalu jemonu. Ifaina ya chuku kodi na nyemao. Ifaina ya chuku kodi na nyemao. Aijebe ina bana bode na mao. Anyelo si olu akwụgwọ ọtụlanya aka ọjọọ aka ya aga gbaji ọfụlanya bebe akwa kọla ya Chukwu ekwele ka anyị bulife eji amụ before December men no ga-agba n'Benz before December men no ga-agba n'Orange ọlụkwụ bụ ụgwọ men na-enwebe agbali ise ọkwa n'afọ a ọ ga-adị mma ise ọkwa n'afọ a ọ dịgo mma Chukwu biko arịrịa ka nna rebido Chukwu nye m ego ogbenye nwere ọnyị fachaghị n'iru anya si na zụchọ ya mgbagalaga m ọzọ ma ọsa ga-ala n'ile Ibechi delu na ndụ m ọ ga-emezukwa ego kwelu m na nkwa ọ ga-abịazukwa Oya mo tụbọọlụ na ife ga-emekwa tụbọọlụ nwanne m obere oge ọ ga-azụ ọbụna ikwere ekwe kwere m ise ọbụna ikwere ekwe kwere m ise Olisa na-arụ n'ọnụ n'isi mụ na gị Menge buru ike ọkwa fasi na mgbadakwugo aga m ebute ike Chukwu nwere fanasị ọbụla mmadụ anyị bụ ihe n'ụgbọala Chukwu duba anyị nọ n'ụgbọ elu Chukwu duba anyị ruo nwaanyị anyị ga-amụta nwa anyị lụsi ụlọ anyị ga-ebi n'ụya ihe kwelu na ọ ga-emelele kusolu gwa mama nwa ọlụ je eme ọnụ
Mazi Kechukwu Ogbonna Yogoro Ipakiri Panderi Odogwu Nebonyi Omenala Kijeje Odogwu Mazi Chukwuemeka Nwabunike Ezabata Igbo Nani Ọba Isieje Omenala Kijeje Zọpụta Umadi Eze mmụọ Odogwu n'ala nri Omenala Kijeje Maazị Igwe Mekago isi n'isi ụkwụ atọ nke dị n'Abia steeti Omenala Kijeje Odogwu Maazị Onyeka Anyamene isi ka ibe ya nwanọchiri obi nna ya na mmadụ bụ ife efu nwoke Ọkịja ịnọ na Berlin Germany Omenala Kijeje nze ka ibe ya Maazị Elochukwu a na-ekwu onye aka Chukwu dị ya n'ogidi ofu nwa amụrụ ụgbọala efi eziokwu Chineke ga-adịrịrị Omenala Kijeje Odogwu Maazị Ụzọma Emenike Odogwu na Mbaise Omenala Kijeje Chivikenna Nwachukwu Ezugonne ya n'Ọkịja arụsị nwere ikoro nwe ekwe Omenala Kijeje ịgba Maazị Nwa Chinemere Eze nwa mmadụ n'uli ka isi eje Omenala Kijeje Odogwu Ogbuebulu Okechukwu Okoro nwata dibịa obere Nwachukwu n'uru ala ezi awa Maazị Azubike Okoye Omenala Kijeje nwata Chinemere Alice Odogwu n'Ọlụ n'Imo steeti Omenala Kijeje Okechukwu Odogwu tụla agwa isi na ụmụnna ndị agụ n'Enugu steeti Omenala Kijeje Ogbuebulu Kene Ifediora ọnwa Nnewi Omenala Kijeje Odogwu Maazị Eze nwa Okuba Akachukwu Nọketiti Mgbu eji amego founder ọgbakọ ọdịnala Anayo Chukwu Northern Nigeria akụ mgbagharụ ụgbọ nke mbụ na mbụ n'Enugu niile Omenala Kijeje High Chief Ejiofor Louis Ichie Ozuo Omekantili n'ụmụ ojii Gwulibokodo Omenala Kijeje Maazị Mmadụ Abụchi Ike Ogilishigbo Akaji Ọfọ Ezumezu Eze mmụọ na akwụ ndị ichie Maazị Ifedirichukwu mmụọ Odumọgụ Akwara Nwankwọ Uriakụ Eze mmadụ ekwe Eze Anaeze Agụ n'Isu Ọfịa Omenala Kijeje Maazị Ejimko Onye Akwụdolu Eze Dundum na Jefi Azoko Odogwu a na-egburu afọ ke Omenala Kijeje ọzọ onye buru chi ya ụzọ oziọma ọdịnala ABS Maazị Ọfọma onye ji ya eziokwu Chineke si na Dr. Nnamdi Obi Adada Agụji Ọfọ alụsị eji eje ọgụ oke iyi n'Unubi Maazị Osurumba Chimezie Okwute nyere mba ọnọdụ ugwu n'ama Igbo ka isi eje Omenala Kijeje His Royal Highness Igwe Chibe Uzimba Igwe ọnọ na nkume Maazị Chukwumezie nwe Igwe Obi Odogwu na ncha aba ọnụ tem
Chinedu Mosu Akudolu Eze Odogwu na mgbidi Imo State omenala ka ije omenala ka Maazị O Nọrụka Odogwu n'ihi mbosi Chidom B Odogwu aka na-atụbata phone and accessories na Laba International Ugwego one of our hustle Maazị Eze Ifeanyi Chukwu alias Eze X omenala ka ije eje Maazị Ajani Mmụọ Oivia Maazị Okemapo Njanji Igwe Odogwu n'Igbukwu Dr. Agbego nkịtị nke izizi n'ihi ala nze nke onye metere ojiri isi ya buru Odogwu abụrụ gaine emewe mara Odogwu akwa omenala ka iji eje Ichie Ugochukwu ka atụ Mbize Nnewi ọzọ eze Maazị Agụnsi na Ọsụ onye nyere ya Maazị Kasimia Emeka Ugwuakọ mmiri Odogwu n'Ebonyi Nze dị egwu Odogwu n'Umu Nze Maazị Chichioke Ọfọnerekwa ezigbo onye ụga Agụji egbe nwa ife na-eku ume na dịka agha n'ọzọ omenala ka iji ete Maazị Chinedu nwa mmadụ ka ọnọdụ ugo n'Ezinifite Agụata oje na nwayọ na UAE omenala ka iji eje mmiri enwilo ọkala Odogwu na-egbarịa m Maazị Chukwu nọ nso Obiji Ọfọ Odogwu na-abatete Maazị Ugochukwu Osuagwu Odogwu n'ụmụaka Imo State Maazị Chinonso Ọzọagụ oke nwa ndị Igbo Maazị Onyeka Ọfọ Maazị Ụbadị King Odogwu n'Umuchu Ichie Eze Neze Ichie Nwobi n'Isuọfịa Ezi nwa Anedo Maazị Agụnechi Eze mmụọ Maazị Okezie ka anụ ike Maazị Ibonye ga-abụ ọchị oke osisi na Nkerefi founder omenala bụ ụzọ eziokwu Odogwu Maazị Obi Ọdịnaka Onowu Igbo founder Imuzikwa Anya Group Orimiri Dollar Maazị Ifesinachi Nwadọ Ideji Maazị Onyinechukwu Ezosika Maazị Ụdara na Istanbul Chibank na Malay Udochukwu Ikenga ndị mmiri Eze nwanyị Uju Oguche Eze nwanyị Aṅụrịka Chidimma Ọfụegwu Ijele onye gboo Eze nwanyị Adigbo Erimma Eze nwanyị Chinwendụ Ojuga na Wareze nakwazi mụ nwa bụ Chinaza Adigbo onye egwu Ugwueke bụ ibe m sa omenala bụ enyi ya ka anyị ji aga ọdịnala bụ dachi kpojom shakamanị kwuru biti shaka onye nkwa omenala ndị dịrị ndị amaala bụ enyi nke anyị ga-adịrị anyị amaala bụ enyi omenala ndị dịrị ndị amaala bụ enyi nke anyị ga-adịrị anyị amaala bụ enyi Igbo amaka nwanne otu ọ dị Okoro na-agbaghị ụmụ Igbo pụtakere n'osi etigoro na anyụri juru m obi mere m nye ekene Igbo nwere akọ na uche nwe mmadụ nwekwa n'ego asị na asịrị anya na fantin Igbo amaka maka na abụ m onye Igbo agbago m mbọ ọta afụfụ agago m ije enwego m jenu akụkọ Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka maka na asụsụ Igbo na-eme nwoke ọ na-agala Igbo asụsụ Igbo na-eme nwoke ọ na
na-egori onye ọcha bịalara Igbo bịa kụziri n'ụmụ oyibo na ọ bịalara Igbo na-asụrụ n'ụmụ oyibo ịma na ya bụ asụsụ Igbo nwanne na Igbo agwụgo omenala Igbo na nwanne na Igbo anwụgo maka na asụsụ Igbo na-emenụ nwoke ọ na-agala ịma asụsụ Igbo na-emenụ nwoke ọ na-egori Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka okike kele ụmụ Igbo Chineke ụmụ Igbo lee otito na-apụ n'egwu ka iji ekene maka imere anyị bụ Igbo nwee n'uche gụọ akwụkwọ na ndị imere ndị Igbo kpana ego n'ụba akwụkwọ odogwu ụmụ Igbo biko n'ụbịa nara ekene eji mara ụmụ Igbo bụ otito n'inye gị ekene ka itolike na nke o mere ka o mee n'ọzọ Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka egwu Igbo mara mma afọ ụmụ Igbo mara mma Igbo amaka ị ga-ahapụ afọ Igbo ka ọ naba na-abịa n'edemede na-enye gị edemede Igbo na ị ga-edenwu ọ bụzi ọnụ ọgụgụ na-enye gị agụmagụ Igbo na ị ga-agụ anyị na-eme oyibo na oyibo ka omenala Igbo ka mmala ndị nne na nna kụziere na ụmụ ụnụ ka ha mara na asụsụ Igbo dị mma na omenala Igbo kacha mma ịma na agụba agụba onwe ndekọ ụmụ Igbo ka mmara ịma na abịa n'ịzụ afịa onwe ndekọ ụmụ Igbo ka mmara ịma na abịa n'iwe anya onwe ndekọ ụmụ Igbo ka mmara ọgwa na amala Chukwu ngozi Chukwu so anyị aga ịma na ebube Chukwu nchekwaba Chukwu chere anyị ya mere anyị dị ayọ nna nye anyị ogologo ndụ n'ule Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka Igbo amaka ọmaka ka nkele His Excellency Chief Willie Obiano wee kwu na nke abụ nke anyị Chief Dr. Patrick Ifeanyi Ụba ọ na-agba mbọ n'afọ Igbo aka efu Maazị Ifeanyi Nwosu Igbo Academy ọ na-agba mbọ na Igbo ga-ezurili daalụ nri nne Igbo bụ otu nke abụ nke anyị Go. Maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka if you see me call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka anywhere I enter they call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka all over the world they call me onye Igbo maka na abụ m onye Igbo Igbo amaka ndị Igbo na-edozi obodo ndị Igbo na-emepe obodo ndị Igbo na-ahazi obodo ndị Igbo na-eme ọfụma ndị Igbo nọ n'ime afịa ndị Igbo na diaspora ndị Igbo na entertainment ndị Igbo na gọọmenti anyị na-eme ife siri ike anyị na-eme ife kalaka anywhere you enter we dey there I walk I never see beautiful people. Igbo amaka abụ m onye Igbo ịpụta m ọnụ m onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka if you see me call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka anywhere I enter they call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka Igbo amaka all over the world they call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka echebe na Anambra na nke Emekọfọ ọsị anyị ji dọfọ okwu ọbọla anyị ji jewe Nnewi na nke nọsi group of companies industrialist Igbo Jemọnụ echebe
ejelulu kọfịa atezelugbo ọsị anyị jisike okwu ọgbara anyị jichebe n'Enugu ebe a mụrụ Flavor onye egwu ndị Igbo chemọnụ I waka I never see beautiful people abụ m onye Igbo ịfụzi m ọnụ m onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka if you see me call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka anywhere I enter they call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka all over the world they call me onye Igbo maka na abụ m onye Igbo ihe mere Igbo amaka. Is your boy, DJ S Shine Best International. Yeah. Yeah. Oyi mekwu bịa ndị Igbo na anyị nwere ebe Igbo nwere ife niile ewo na anyị nwere ebe Achukwu kọsiri ndị Igbo supeshalụ olitọbụla dị n'anya n'ụwa oyi mekwu obi ya ndị Igbo na anyị nwere ife Ibụrụ onye Igbo webe aṅụli ndị fọdụ amelụ ga-eme onye abụrụ onye Igbo n'ebe n'ụwa Igbo nwere ife n'ụwa enwere obodo idelu n'ifuru onye Igbo kwalụ n'anya bụ obodo tiletio n'ụwa obodo niile nọ n'ụwa na ndị Igbo nọ n'ime ya bụzuru ụwa ọnụ n'ụwa iruo n'eshi ya ị ga-afụrụ n'onye Igbo iruo na Europe na ndị Igbo na-abịa iruo na America na bụ ndị Igbo nọ dị ya South America na bụ ndị Igbo n'ebe afọ na Scandinavia na bụ ndị Igbo juru dị ya ịgbaduru ọnwa n'ụwa ya onye mere alụ anyị bụ enyi na bụ enyi na bụ enyi enwere obodo idelu n'ifuru onye Igbo kwalụ na ya bụ obodo etigonu ka kom na ndị Igbo nwere enwe na ndị Igbo nwere enwe Igbo na-emegbu obodo na ndị so n'ife a na-eme iji wee gbalụ ga-atụwe mgbalụta ntị gị ọfụma Igbo agbatụsigo nsogbu mbụ niile nwere n'ego ọbalụlụ kọmpini kwulu kọmpini na Lagos steeti Lagos mara mma na bụ ndị Igbo mere eme ịlụzienụ n'ugwu Awụsa na bụ ndị Igbo mere ebe ọbụ Igbo lụrụ na desert niile nọ n'ugwu Awụsa ịkọlụ development yo webuje na be ndị Awụsa n'ugwu Awụsa malụ mmatata na bụ ndị Igbo mere eme Igbo so n'iru a na-eme n'ụwa egwu ka mụ na-eti ebe na Nigeria nwere independence tata n'ọbụzi ka imelia n'ọbụzi ka yo ya bụ nwa amadi yo n'ọbụ onye Ọnịcha do Nnamdi Azikiwe ịchọba nne gụrụ akwụkwọ na ndị Igbo nwere enwe anyị nwere
na-asụ oyibo ebelebe wee buo ogo nwanne tibo kopuko ọ bụ gịnị ka nwoke a na-asụ n'ife enwe ekwusibe kwuri na kwuri ọnata Naijiria n'ọzọ na-abụ nwa amadi amali ife asụrụ n'oyibo ebelebe gburu anyị nwere ịlọta mgbe Naijiria na-enwe nsogbu na banking sector ofe ọkalịma pụta na oje mmepe nụbaki ọ bụrụ ego ụmụ mmadụ ọ bụrụ ya wee gbaa anya dị ife mekatara wee bụchalụ mmadụ ọya Chukwu siri igwe wee zutere anya onye enyemaka ọ bụ onye anya bụ nwa mmadụ ịnọbụ onye Igbo Prọfesọ Chukwumachasi Soludo His Excellency Ebu Gọvanọ Onyoma n'iso n'ife ọdịna ya bụ banking sector wee bụ titeti anya banking fọbụzọ ụmụ mmadụ were ahụ ya nọ na-ewerewe mana gị sọrọ ha njedebe ebubo ka mụ na-eji ebe abịa na-abaghị na nsali na ọ bụ ndị Igbo kacha asụ abịa na ndị Igbo nwere enwe na-abaghị na nsali agbanị ife a na-eme Igbo mmadụ na Naijiria ndị Igbo ka na-asọvaivu n'elu ụwa ịbịa n'Ilo si Lagos steeti bata South East charging point o ruru 200 ọ bụ gịnị afịa ndị Igbo ka na-achụ ma ndị Igbo ka na-asọvaivu n'elu ụwa irute na clearing na forwarding ebule ego wee tinyesia n'ime niile maka ndị Igbo ma na-emenụ ma na anyị gbatagaba gwụọ egbe kpọrọ akpọ gọọmenti tinye ego na dọla ndị Igbo tinye afịa ego ma na-emenụ ma na ndị Igbo mmadụ nọ sọvaịvụ Igbo kpọrọ akpọ anyị zọrọ ife a na-eme ịbịa n'ọrụ aka n'ụwa ndị Igbo gbalụ fest Igbo gbasiri ike Igbo na-adụsi ọrụ ike na anyị nwere ebe na ndị Igbo nwere ebe a na-agba anyị mgba ndị Igbo a na-aga n'iru the first indigenous car manufacturer na Nigeria n'ọbụ onye Igbo ya n'ọbụ onye Igbo ya ndị Igbo anyị nwere ibe na n'ụba ịnọsi motos ọ bụ ndị Igbo nwere enwe ịmana onye Igbo bata n'obodo ọfịfọ mọbịa wee kpọrọ nwanne ya Igbo na-emebe obodo na anyị so n'ife a na-eme ọya rụcha ntị gị ọfụma aka ọlụgo ofufe Igbo fụrụ onwe fa n'anya mana olu na-ego ọbụrụ nsogbu abịa n'okwu ego na ndị Igbo na-enwezi nsogbu ya bụ ife na-ewute m ya bụ ife na-enwere iwe enwe ọkịga na-eso okwu na ndị Igbo ịbụrụ ya ọ bụrụ na enwe ịfụnanya ibe ga-adị mma n'ụwa ụfọdụ ndị Igbo ga-abụfafụ ebe nwanne ba ga-esilachapịa ogologo ya wee tichie obido wee mame ya mma ọ bụ maka gịnị okwu ego okwu ego ya bụ ife na-enwere iwe onye weta ntị gị ọfụma aka ọlọ ga-akụkọ gị nụ atịelu ga-eja gị ike ịfụnanya gbaga onye Hausa polisi kwụsị gị isi ọrụ ya wụsị ijebe onye Yoruba kwụsị gị isi ọrụ ya Yoruba ijebe mana onye Igbo kwụsị gị n'elu ụwa isi ọrụ ya Igbo ịtọrọ ife ọ ga-eme gị n'anya gị ga-afụzi ntị gị Igbo fọlọ nwụnụ n'anya Igbo fọlọ nwụnụ n'anya ịfụnanya maka ofe mere enwe m iwe ndị ezichela Abuja ọlụzie na Abuja gbachọba kpafa laịmasị laịsensị na ndị Igbo ka a na-agba ya agba ịlụzie n'Urugwu
Awụsa ndị Awụsa malite laịsensị yo ewugharịrị erigbu egbuo ife ego na-emezi ndị Igbo fụrụ ego n'anya n'elu ụwa wee lie nne ọ bụrụ na ịgụsịa mahadum idebe ka ịchọba ọrụ onye Yoruba fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ onye Awụsa wee fụ nwanne ya ọ ga-enyekwa ya ọrụ mana o ruo na nke ndị Igbo emebe biznes yo ị ga-akwụ nnekwu ụgwọ tupu ha wee nye gị ọrụ akwụọ gị ụgwọ nwa ị ga-enweta pesanteji ya ife na-enwere iwe ife ego na-emezi ndị Igbo ka were ịfụnanya maka onye Igbo ga-akpọrọ nwanne ya wee jebe obodo oyibo ọrụ n'obodo oyibo o tinye nwanne ya na problem ọkwa maka okwu ego na-eme anyị ire melebe egbulu Igbo fụrụ ọnwụ unu n'anya ịfụnanya maka ụfọdụ na-akpọrọ nwanne fa wee gbalụ mbibi n'obodo oyibo osisi afafi eli ego ewere ego wee chibe echichi ọ ga-eji ọzọ pụrụ inye ego nke ụwa niile kama ọ ga-ejekwa ụgwọ ọlọbụ nwanne ya na-asa abụ ibe ego na-emezi anyị ndị Igbo ghara na-ego ụkọchị tọpụzi anyị nwere ibe dịka nwanne obi nwanne amaga ndị Igbo kasị eme nwanne n'elu ya ka fa jikwuo onye bụrụ nwanne ya n'elu ụwa ọmaza na todo maka na ịfụnanya amaga ịfụnanya dị ụzọ ọ emegbuo m ya na ndị Igbo na ndị nwere ebe Igbo nwere ebe akpọgbalị ga-afa ndị na-emezi iche ike na ndị Igbo ntị gị ga-akọrọ ọkọ ntị ga-afụbụ fue ịlụtezie na ndị Igbo mmadụ ga-eji agba n'obodo mmadụ bụ saịbọọdụ mmadụ bụ adịrasị ihe obodo niile nwere nne na-enye nsogbu na ndị Igbo abụrụ dike na mba abụrụ n'ibi ya otu ịgba ka anyị ga-edi injinia afọ eze n'ugbo elalụbụ my senior brother Satoni Chukwuo onwe gị ihe karịrị Chineke nke izizi na mba nọ sa ihe mmekọ afọ n'ọdịjide prọfesọ Ebisi Nwojiakọ na Lulio Chimsa Cletus Wibeto Emeka nna ya kedu ibe dị asọ na Nedo Chief Innocent Chukwuma Igwe Charles Ezudogwu Tali Rolls Royce yo Orange drugs n'aka ọkpa nnekwu mmadụ abụbụli gbawejeze na dike n'ọga m Chief Emeka nwoke mkpọ nwata na ya eze kenanụ m ọkpọle ya nki adresị njọba niile obi kubana kenanụ m national anthem ndị ụkọ niile zenụ ego na-efe efe n'elu ụwa onye ọcha kedu maka aka mmalụ na-ekwuru ọbịa niile Jowi zaza kenanụ m ike ka ọgwụ eruo wateka maịtị n'ụmụju odogwu ọchị na-emelụ ọjọ na-edo kọnkwa biko kenanụ m mmanụ iweda ome mmanụ ojoko kenazielu m vinteji ọchị na-emelụ na Mbaise kenanụ m emekọti matọbụ transfọma ndị achịna ịchaka keke habi dọ kenanụ m nwa ka ibi ya kwesị n'ịpọnụ kwesịrị agio ife n'ala ife ọkpọkọrọtị nwabalụ mmiri na-ezọrọ ala igwe edo akwụkwọ na wide mmiri ji mmikọ nwari ibe agụwe obere nwa na-ebe agụ mkpọ n'obodo ugwu ọdọmperi ewuchife ebuka ọnụ ngwọ eze ndị Igbo na Benesi kenelu icon ọkọ onye ebuni ya na Nedo ebe dị nwa
kwa n'ọkịda ọba tụrụ n'adị mma Sakochukwu wezi isi akụnye nwata egwu na akụrụ odogwu Sakebi Chukwu bụ obi agha ego ike ndị ụgbọ eze ji agbatu n'ọkịda na disko Chifu Chinedu Okoye eze zuo Kedalu mmiri gbanwa na abọ Ikenga Escobar Smith Chief Kinsili Ekoba Kedalu Mokachaba Emmanuel Emenike Orobuchi Kumana Chief Princess Mmụọ Akụeze Don Splendid Furniture Mami Jo Nwa Jizọs Odogwu Obodo Kirimani Kinitio Dibilo Niya na Mbize Kedalu Chief David Joko Igobenyamerema Hey Chief Kinsili Okpara New Age Communication High Chief Ekpogidi Agụdị ndụ Nwangogidi Instigator na PH Ọkwalọzọ n'Ekpa Dr. Domani Records Ndubisi Georgio Kedalu Nwoke Nwana Nobio President General Ọkị Luciano Ojindazieri Ụmụahịa Holy Ghost Anointed Emerson Bafudike Obi Scalari Oke Nwa Idena Duledi na Dubai Fada Odogwu Kedalu Mamada $1,000 na Dubai Ọbata Suwara na Mọbara Ototo Nwa Chief Obi na Kochukwu isi mmiri na-ekwuru mmiri Kedu Mr. Masiwelu Chibo dibịa ego na Nike King of Boys Enakubidi na Mbọ Chief Ikenga Onyebu na ọnwa n'Isochi Dena Chief Philosians Ike Gwọdụ Bishop Nọzọgbolo Aka ndị ofe ego Obiafudike n'Ọkịda Ifeleme ego na Switzerland ọnwa na ọghọsara Double Mayor na Malaysia Anyị ije na akọ Kedalu Ikuku ọma Onye ije na Nsebonyi Agbanda na Aba Akụ na-egbu azụ n'ụga egwu enyi ihe ala eze ego na Japan afọ nwa na mba anọ onye bụrụ egwu Igwe Six Nation Igwe na-ekarịrị akarị Dike ndị Indonesia nwaka nwa Chinedu onye nne gbara ibe odogwu Ọrịsị ife onye ji ọfọ kwuru ọha Kedalu Ọhamadike ndị Igbo Kalịsịa odogwu Anyị mgbagwo bịa na ndị Igbo aka Igwere Igbo were ya ngwa Igbo bụ enyi ya Ọgọsị mmadụ nwere mmadụ I went to Canada Club F15 from G21 Club Exclusive Royal Eminent Club Diamond Fitness Club Iseee ndị Igbo Foundation Club Great Event in my Friends Club Amuwodo Fit General Fitness Club Pinnacle International Friends Club Royal Men of Class Oboto Family Igbo nwere ebe Respect Chaka ekene